Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, more if he Eze-Ana Ugochi tubara no rift. Mobi Pomaka Jugo. Abumoni sin chuaja. Ugochi tubara na temple. I na family look all more than teacher. Amukazam an ancient high priest. Yes. Abumoni sin chuaja Ugochi tubara na temple. And you na family look all more than teacher. Abukaz money is into an ordinary restoration evangelical mission. Glorian Basus ordinary. So you can call me a priest or ordinary evangelist. I will answer. My mission is to help people live better life. Nkuzitata. Maka some of you that are seeing me. Each is where I na took one more. Yes. Ajay anywhere. He will kiss where I all more and Ajana to a temple. Distance is never a barrier. Nisho Totua. Go in the temple, Chuaja, go for Kubio Kunis this way all over the world. The friends of the temple, children of the temple, members of Ordinary Restoration Evangelical Commission and Consecrated Group. To AKCMA again on one. The last day of this month. Yes, I visited me with the whole reject Chuaja Hamadu. There's an event Chuaja Buebu, Lokaja Saraka, Kendamus, no. So I want to show you so that he came forward at 3 prayer requests. I get the Benot and I go for the Kubio Kunisi. The chat is them na WhatsApp. Can what other details I need it for you in order to book you. One Chuakwaja Makanaja carry all. Now let's dive into today's lecture. We don't want to use one. Number WhatsApp don't be in what I'm 0805 78 37 672 or 0813 82 43 871. Nine as screen gig up number. Now let's dive into today's lecture. You show quiet. What would you do when things are not working? What will you do when things are not working? Ihe anwa ikwesiri ime nke abụzi ajụjụ ihe nchọrọ ịkọwara gị bụ na ihe ị ga-emezi when things are not working. Now when things are not working, agbakwana nkịtị. Ndị Igbo na-atụ ilu si na ọgbara nkịtị nwere ekwere ekwe. What you have to do first is what we call spiritual lab. Yes. Maka na ndị Igbo na-atụ ilu si na onye amara ebe mmiri si bido ma ọ bụ ya ama ebe ọ ya arụkwụsị. See, first to do assessment. Yes. You made that assessment, then you will be whatever ministry we don't mobile. Marona that thing in the challenges of life in a way, or he has seen he metal no way. Kobe hakam more than ya. 2 days. If you now can image your own ho. So I can tell you that whatever challenges you are facing now, then were options. And then when he had a member that must one banana. But he had him babo chop tago ebe mmiri si weba no piu bob. Ihe nda bi ha ige na manya no ụbọchị tata. When na agwa gị, ọ bụrụ na things are not working well for you, find out the root cause of the problem. Maka na onye amara ebe si nyozu nwere ike ọchị ịbụ si ebe so ya bido. Mana ọ bụrụ na ị mara ebe the problem si, I can tell you without missing words that a solution is near. So nke mbugoro one need go to ịgbagoro family ebe mara ebe the problem si. Maka o nwere ike ọ bụrụ ihe na-atụ anya bụ the problem. You message you made the needful. You have to retrace your step. Come one on came more. Money made the needful, made the appeasement. No way drinking. And there we hang in the because you are mad long, just pay attention, you will learn a lot. You will keep so lie on a life now, all our social media handles. Yes, Facebook. So I have called for join ya. Now, can I also get a new Kumacha? Na Kowalagi na ihe ikwesịrị ịma gbasalo ihe ihe eme when things are not working. Kembugolo tugolo omimi mara ihe the problem. Yes. O nwere ihe na-akpọ spiritual life. Spiritual life bụ we afa. Nya ka ị ga-eji wee nwee ike ịma. And agwa ngị na o nwere ụzọ dị iche iche eji agba afa. Ị nwekwara ike ịgbara onwe gị afa na ọ bụrụ na ịbụ onye gbagotago na spiritual level. Yes. Maka na ọ bụrụ na ịbụ onye ndị na-esonyere mmụtagoro ka esi eme ihe a na-akpọ spiritual exercise. I want to do what a message you know. And if they have what the message, how what's ya? Manoka one day amateur, cannot kindergarten level. How what I got a message they will not be able to comprehend. So for that reason, you need the assistance of whoever that is your mentor. Or be here question, no added to the Bagodandu more, again, really a spiritual director. Very important. Even when I was little a small boy, even when I was still in the church, I am a spiritual director. Spiritual director bụ that onye anwa kagi bruzo malụ ihe na atụ ọkụ n'anya maka ndị Igbo tụrụ ilu sị
na onye bụ mmadụ ụzọ sigba ite na aka enwe mkpọmkpọ ite na mkpọmkpọ ọkụ. Enwere ihe experience. Ọnya kpatara na ọ bụrụgoro na ị na-achọ elu for job, ha ga-asị gị ha many years experience, maka na ama na ihe ọsọsị mee na gịnwa na onwe gị onye njenje na aka onye isi awa ama ihe pụtara bụ na onye njenje bụ onye dịgo knowledgeable, water hunters work. So experience is the teacher. Experience count. So ihe na-achọ ịkọwara gị bụ ọ ga-enwerịrị onye bụ nna gị ukwu, ọ ga-enwerịrị onye bụ ya mentor, ọ ga-enwerịrị onye ga-eme ntọ gị bifo ibido lead be. Ịghọtara ya? A ga-enwerịrị onye ga-eme ntọ gị. Onye a ga-eme ntọ gị ga-abụ onye ga-abụ oreji yesi ya na ihe dị etu a na ihe dị etu a, wee sị ma ihe dị etu a ka mmadụ ga-atụ. Na Bible ịrụtara ebe a na-akọ a story of Samuel. Akọrọ akụkọ Samuel wee onye akpọrọ ọrụ. He has already been anointed. Yes, that is Samuel abụrụgo onye anointed from okike na ọ ga-abụ onye akpọrọ ọrụ. Mana o needed the mentorship of the high priest. Now, maka ịlụta n'ọnwa ya ọtara Chukwu na-ayị ọkụ ịlụtara. So nwa Chukwu bido n'afọ nne ya wee kwado maka ije ozi. Mana mgbe Samuel na-anọ ọnọkọta ọnụ voice Samuel onye anya n'ime ogige ebe a nọ n'ọsọ ya na nna ya ukwu bụ Eli wee nọ. Nwere ka ọ nwere ihe ọ na-aghọta, etu a gị nwere ihe na-aghọta kịta. O jekwu nna ya ukwu sị ya nna ya ukwu kpọrọ m, nna ya ukwu sị ya mere m ha kpọrọ ya akwụkwa. Ọnọkọ nwa mgbe nta agbakwa ya Samuel o nwere ihe ọ ghọtara. O jekwukwa nna ya ukwu sị ya nna ya ukwu kpọrọ m, sị ya mba. Mgbe ọ na-apụ nna ya ukwu being an experienced high priest, o wee sị ya Samuel, ọ matago na ọmụọ na-akpụ ya okwu, o wee sị ya Samuel, ọ bụrụ na onu akpọ gị ọzọ na ihe ị ga-erespond bụ kwube dị nwere m na nwa odibo gị na-ege ntị. Samuel pụọ, ọ dịghị anya akpọkwa Samuel respond ozie ya ozi ntị ọ dị nwere ihe ịghọtara. Ihe nghọta dị na ya bụ na o nwere ihe ị kwesịrị ịgba. Some of these challenges you are passing through today, enyego gị early warning, mana ọ na-eghọtara then a fall a victim. Sometimes before some certain things happen in your life, enyego gị pre-warning, mana ị nwere ike ịdị code ya. Ka mmadụ ga-atụ when at my early stage mgbe m bidoro ọfụ. That time I was I was a contractor. I was doing very well then into water drilling. So there is this particular dream I had because as a young boy at the age of 23, I'm already a millionaire. I was like doing very well. With our contract runs into millions. Then I'm here now, we here 20 something years ago. So however not the thing be I made like that. Well, one day, that time my company now roll Polanto Integrated Limited, a registered company now roll from site to site. Oh, by 6 months. My drilling machine never on board an office as no from location to location. Sometimes I know night I will meet you up. Henja Koroga he will here. However, now this particular time I saw myself inside bush, thick forest. So how did I get there? I don't know. But in the dream, I wander around to see if I can see pathway. Yes, leading to my safety. I couldn't find. At a stage, I got tired. I began to cry. I cried till I woke up. I woke up, I saw tears in my eyes. I'm not on the experience what they had now. Yes. After that, 3 months down the line, after that, this particular dream, I had the worst accident I have had in life. This accident is known as as in I was driving my car from Oko. I know Nandiowu. From Ndiowu, coming for the Ibuku, OKTT, I was heading to Onitsha. At a stage, around after 12, because I dropped the chemicals for them that I was going back to my house. So it's like something like darkness cover my screen. I didn't jam anybody. Nobody jammed me. And nothing like tire burst. I mashed the brake. The motor somersaulted 3 times. Even first where I was coming from. The only thing I had, I was hearing noises when the motor is somersaulting. People from the village, that happens in OKTT. People from the village, she come in, but before I thank the gods, I was safe, I was hot, I was safe. So what I'm saying here, after that, I began to experience some certain things. Funny things begin to happen in the site. Either we have pipe stock or we have one thing or the other,
Alwa we can like 5 boreholes, very successful. The 61 we have injury. Then we have to use our cane to redo it because we want to maintain cordial relationship with whoever the person that gave us the contract. So we now notice that we are already like Obi is a boy, revolving out of 1,000 naira. Example, after a few times, you use what that 1,000 naira will solve issues. They had a big go on again. Every Obi is a boy. We can done a mind. So you're not a but this thing I have been pre-warned. Remember 3 months in that dream, but I didn't decode it. Because I spiritually I can an infant, getting level even now. But I was pre-warned that to choose that dream where I saw that I couldn't find my path again. It simply means that now to choose more. And behold, it happened with accident. After the accident, my business began to crumble. Yes, to rob Peter to pay Paul. Do you know? Go on a business now every year be a boy. In when you can measure business, metego. Problem guy back the money. The next month you don't can see. I want those and other maka. Go on na every time will be a boy. In a lutego, manam pakari ego na dia. Watch weekend. I will hear cause no smoke with that fire. But I remember this dream, I won't dreamer. Now to choose on them. So before you hope for them in this gross material world, Obro goes or take on form in the spiritual realm. So I'm not knowing what he now. So more neighbors a phone to choose on them more to go baranket. Macano baranket for so Obro needs on Andana Cambo find their out to hear their downfall. Business to go over the business gonna customer and abata. Upon other wall. Call no banana or Puchago. Customer but he let ego. My irritache ego, it have me hit the money man. In the ego, my name will leak a gun about a castle and Magana hard on a village. Pagana hard roya. You want to work a hard roya, work a hard roya. One problem, I don't get the one appliances in a beggy. A bone. So many things in there, 44 things name. You know those things that will be taking money off your pocket in order to remain anew. That is next month, you broke quite a bit of money. Nothing to save. Ihe niile abụ ihe na-ebute akpanseke na-ebute ihe uke n'ụzọ gị na-eme ka ọ ga-abụ ihe ọnwụ na-ekpatara iricha because normally e kwesịrị ka ị na-save some percentage of whatever you are earning. Yes. So mana ọ bụrụ na ọ dị eme like that, nwere ihe na-abịa akpakọsi those things. Anọkọta ofu ihe eme gị, must get something must happen in order to take that money off from you. Ịgbara nkịtị, ọ gbara nkịtị kwere ekwe. Gịnị ka m na-ekwu maka ya? Can when those is find that out to cost you and take money out of your pocket? Is it that na negogi na the money, or because you need to spend that money beyond what you are earning, or money may be like reckless lifestyle? So find out exactly what the cause of the problem. Let me stop here. If you have any question in today's lecture, chat me on WhatsApp 0805 7837672. Or 0813-8243-871. Let us pray. Ekpere, ekwem na Chineke. Ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị izi m ụzọ m ga-esi lụgbuo ya n'ihi na ọ masịrị ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessing of Chukwu Oke pụrụ ime ihe be with you all. May the God of Africa bless you all. May you be protected. May you be liberated. Now and forevermore. Like I say, go shine and dominate. Go on.